Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Or getting me? They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws? Yes. Sophia. This driver, I will deal with that driver. Yeah. Hello? Is that Onije Motors? I need your services very quickly. I didn't see be the word that see our if I got us so sweet, I got an if I never Joanna Bondi Bonine, not a woman Nigerian in the Keda Solo Nije, about Bonina Jana Nibo, Jackie Solo Nije Motos, Onije, Anibo Jemba. If you want safety, if you want comfort, if you want to go Serele Wallet, to wherever your destination is, it is so easy. If you want safety, Nde wode nugo ụtụtụ ọma ebe ọbụla iso na-anọnyere anyị na South East na mpaghara South East nọ n'Enugu ịnọ n'Ebonyi ịnọ n'Aba ịnọ n'Ụmụahịa ịnọ n'Owerri ebe ọbụla ịnọ onye ije motos abatago n'Enugu ehenụ maka na ọkwụ na-ana enwere ọkwa oche solumu ka efu na anyị abịago na Holy Ghost Bus Terminal 2 na anyị akwa ịfọrọ ụgbọala anyị dị sarasara ụgbọala anyị dị samsam ọ ga-eme sure na ijelulu ebe ị na-eje n'udo ịnata n'udo maka na ụgbọala dị ndụ the paramount ka ị wee nwee safety ka ị nwee security ifu gị onye ije motos na-offer gị security na-offer gị safety na-offer gị comfort and luxury ya ịchọrọ ije holidays ka ị na-eje ịzụ afịa ịchọrọ ka ụmụ gị na school ma ọ bụ ebe ọbụla ị na-eje ịchọrọ ije jafe ụmụnne gị ma ị na-anụ obodo ihe ọbụla ị na-eme bịa ka isoro onye ije motos wee jee njem gị anyị ga-eme kishon na ijelu na udo anyị ga-eme kishon na ebe ị na-eje na ijelulie na-arụ isi ike enwerokwa ihe ga-eme gị ifu gị anyị make sure na anyị tinyere nwa security measures to make sure na ụgbọala anyị buluru gị ebe ị na-eje make sure na ịdị safe nke a bụ nke ndị Igbo nke a bụ nke ejirimara ndị Igbo ndị ọkwọ ụgbọala anyị that is our drivers ịnene anya fa na-ejike na njike ndị Igbo wite akwa ọcha ka na-eyi n'okpu mmemme njirimara ndị Igbo ịnekwa n'anya efu na ụgbọala anyị na-achakekwa na njirimara ndị Igbo ịnanya anyị ji nsi bidi wee desịa ụmụ ife ọ bụrụ na ị na-aghọta asụsụ Igbo ị ga-aghọta na ife anyị niile bụ na nke a bụ nke anyị emela anyị ji wee na-akpọ ndị Igbo niile na-akpọkwa ụmụ Naijiria niile ka ị bịa sonyere onye ije ebe ọbụla ị na-eje n'ala Igbo bịa ka ị soro onye ije motos onye ije anyị bụ Ojemba daalụ. If you want safety, if you want comfort, if you want to go Serele Wallet, to wherever your destination is, our in-laws is so easy. Sophia. Hello? Is that Onije Motors? Can you put it on? Onije. Bokope, say Bokope. Nde wode nugo ụtụtụ ọma ebe ọbụla iso na-anọnyere anyị na South East na mpaghara South East nọ n'Enugu ịnọ n'Ebonyi ịnọ n'Aba ịnọ n'Ụmụahịa ịnọ n'Owerri ebe ọbụla ịnọ onye ije motos abatago n'Enugu ehenụ maka na ọkwụ na-ana enwere ọkwa oche solumu ka efu na anyị abịago na Holy Ghost Bus Terminal 2 n'Enugu State na 042 Coal City ebe ife niile na-eme
ebe onye ije moto si na-esi wee na-ewere ọwala anyị abịago nekwa anyị akwa ịfọrọ ụgbọala anyị dị sarasara ụgbọala anyị dị samsam safety ka ị nwee security ifu gị onye ije moto na-offer gị security na-offer gị safety na-offer gị comfort and luxury nya ị chọrọ ije holidays ka ị na-eje ịzụ afịa ị chọrọ ka ụmụ gị na school ma ọ bụ ebe ọ bụla ị na-eje ị chọrọ ije jafe ụmụnne gị ma ị na-ala obodo ịghọtara ihe ọ bụla ị na-eme bịa ka ị soro onye ije motos wee jee njem gị anyị ga-eme kishon ijelu na udo anyị ga-eme kishon na ebe ị na-eje na ijelulie na-arụ isi ike enwerokwa ihe ga-eme gị ifu gị anyị mekikwe shon anyị tinyelu nwa security measures to make sure na ụgbọala anyị buluru gị onye ije moto ka ị bịa sonyere onye ije ebe ọ bụla ị na-eje na anyị isoro onye ije motos onye ije anyị bụ oche mba daalụ if you want safety if you want hello is that onye ije moto kedu onye butere fa onye ije Mokope, say Mokope. Ndewo na-enugu ụtụtụ ọma ebe ọ bụla iso na-anọnyere anyị na South East na mpaghara South East nọ n'Enugu ịnọ n'Ebonyi ịnọ n'Aba ịnọ n'Ụmụahịa ịnọ n'Owerri ebe ọ bụla ịnọ onye ije motos abatago n'Enugu anụ maka n'ọkụ n'ana enwerọkwa oche solumu ka efu na anyị abịago na Holy Ghost Bus Terminal 2 n'Enugu State na 042 Coal City ebe ife niile na-eme ebe onye ije motos na-esi wee na-ewere ọwala anyị abịago nekwa anyị akwa ịfọrọ ụgbọala anyị dị sarasara ụgbọala anyị dị samsam ọ ga-eme kishon na ijelulu ebe ị na-eje n'udo ịnata n'udo maka na ụgbọala dị ndụ dị paramount ka ị wee nwee safety ka ị nwee security ifu gị onye ije motos na-offer gị security na-offer gị safety na-offer gị comfort and luxury nya ị chọrọ ije holidays ka ị na-eje ịzụ afịa ị chọrọ ka ụmụ gị na school ma ọ bụ ebe ọ bụla ị na-eje ị chọrọ ije jafe ụmụnne gị ma ị na-ala obodo ịghọtara ihe ọ bụla ị na-eme bịa ka ị soro onye ije motos wee jee njem gị anyị ga-eme kishon ijelu na udo anyị ga-eme kishon na ebe ị na-eje na ijelulie na-arụ isi ike enwerokwa ihe ga-eme gị ifu gị anyị mekikwe shon anyị tinyelu nwa security measures to make sure na ụgbọala anyị buluru gị ebe ị na-eje mekie shon ịdị safe nke a bụ nke ndị Igbo nke a bụ nke ejirimara ndị Igbo ndị ọkwọ ụgbọala anyị that is our drivers ịnene anya fa na-ejike ndị Igbo wite akwa ọcha ha na-eyi n'okpu mmemme njirimara ndị Igbo ịnekwa n'anya efu na ụgbọala anyị na-achakekwa na njirimara ndị Igbo ịnanya anyị ji isi anyị nọ ebe anyị nọ ndị nọ na Lagos ya bụ ụmụ Igbo nọ na Lagos wee tili mkpu na-abịa wee na-asị na gịnị na-eme na-etikpọchakwa ụlọ niile falụ na Ojo complex na Lagos ife abụrụ nke izizi ụmụnne anyị nọ na Lagos na-ebe akwa ọ na-abụ kwa arọ ma akpọrọ shop ọkụ na Alaba ma ọ n'ebe nwa etilisia building ọ ka esi nọgide asị na achọrọ ịlụ coastal way ejide landmark pịarie na 2023 ebidokwana ya ọzọ a na-akọwa na over 19 buildings ndị Igbo nwe ka etiriri n'Ojo complex na Lagos ndị Igbo wee na-ebe akwa wee na-ewepụ unu wee na-ebe onye ka ndị nọkwa n'ọchịchị ndị ọnụ na-elu n'okwu na be anyị bụ ndị Igbo ị ga-ama na onye nchọrọ ịkpa afọ ya bụ nwanne anyị nwoke bụ His Excellency Peter Mba ọ pụtakwa Peter Obi ndị Peter na Obi anọ na be anyị akarịa mana Peter Obi wee bee akwa n'ịntanetị ya na soshal midia wee na-akpọku ndị ọchịchị Naijiria wee na-asịfa biko na ọ dịzikwa ka na-ama ụma wee na-etilisi ife ndị Igbo na Lagos State Nigeria ọnya bụ akwa ọbịalụbịa de bee ka ndị APC na ndị ọzọkwa na-akwanyelụ gọọmenti Nigeria wee pụta wee na-akpụ ya wee na-asị ya na ọ chọrọ itinye ọgba aghara n'ife na-emebi na Lagos banye isi na ndị Igbo bụ ife ha ka emebisiri mana nke anyị ma
bụ na n'eziokwu ụmụ ihe a mee ọ na-adị abụ ndị Igbo ka ọ na-emetụtakarị mana ka ọ rapụ ịbụ n'ọnụ m ka ị nụrụ ya ka anyị ife meyo nwere ikwu maka ya bụ ife ụlọ etilisiri makwa ife bụ idemolish ife ana amara m ife melufa ji like idemolish adị asị oke ngwa ka esi izie nya bụ ụlọ ọ iwu bụ na a ga-akụri nya bụ ụlọ kurie nya wetuo n'ala. Okay, so I'ma analyze this particular topic from two different angles. First off, the demolition now had reasons for the demolition, but Otu has made the demolition with Adiroma. Now, Ibia demolition, then you notice. Just the man put out one day. Funa heavily armed security. No. They didn't even give them the chance to take their wares, their goods out of the this thing where demolition will make no sense. That's a very wrong thing to do. Then also, video full last week. Ebe one man, how to call na Igbo Diary escape post video. One man put a go see video, go see complex plazas in the buy na alone that same trade fair. Ebe asina that space, that land for parking. Ndi mad general lesi ndi Igbo. Okay. We na alue plaza eba. Echi government puta si na ha na-achọ idemolish ebe na attack anyị mana the main thing bụ na ndị be anyị nwee ezigbo mistake anyị na-eme and mistake a ka these people na capitalize on. That mistake bụ most times anyị na-eji ego na-adị controversial. And a lot of people now I'm ndị mba afọ ha anyị n'anya ndị mba gịnị ka a na-akpọ ha afọ anyị n'anya and most times ha na-elesi anyị ife they don't sell it with the right using the right process or the due process maka ha mana na anyị ji ego na anyị na-achọ ego we want to buy our space, we want to build stuff and all of them. So that same video phone and that the buildings phone and that video. Each now government here see now that place is designated for parking space, demolish here. So it is not good. I personally made you the diligence before you go on. Then also this takes me back to Ife to go Juku gal na that same Alaba International. Oge ana inaugurate the market oge okadendo akpọta ya bịa commission on the market one ha anya n'ife niile ha lụrụ ebe a kpọọ ha si ha ewu kwenu haza kpọkwa ha ewu kwenu haza kpọọ ha the third time ewu kwenu haza the third time ọ sị ha na ụnụ amachaghị ife na ụnụ hapụrụ ebe dịka Aba, Ọnịsha, Nnewi, Owerri ebe unu mana anyị nwelu this big market spaces there unu ya alụ this kind of magnificent thing unu happy bịa na mba ndị ọzọ na amụtabụghị ife from ife mee n'oge anọla ha that is ọ gbacha ha mbada dị tọbọ mike hapụ si ebe a nawa maka iwe eje n'obi ndị Igbo kwesịrị oge elugo ndị Igbo ya eji na-think home. I na-ekwu ife na Voice of the East all the time. Ndị Igbo oge elugo anya eche these things mba instead anya na-eji etinye ego ebe ya ahụ ndị ọchịchị obodo ahụ nwere ike ya teta n'ụtụtụ ha afụ n'anya sị na ndị be anyị na-eme nka bịa kutusi ife niile anyị. Why not bring those things home? Yes, some people know the environment are conducive in the southeast, insecurity and the rest of it. Madonna, I want never on a business. Aga. Yabu ihe bukwa ihe ifele. Every 2 market days. I need demolition. Si no nwere disadvantage. Okay, udo anya soro na nwere disadvantage
mana every eke market day unu abịagwa anyị na akụtulu ngwa afịa unu ma ọ na-amụ eli ọkụ ma ọ na-achụsisi unu ka ife unu chọrọ ka ime and the election elu bụ nke a na-emekwa kịta election elu 2026 ka na-abịa emebụ election then oge election anyị afụkwa nke a na-eme anyị ma na every time na-achọ ịzụ election na afịa ahụ na-enwulu ọkụ buildings na-enwulu ọkụ nke bụ eziokwu a na-ekwu ya ene mmadụ ma nke na-eme na Idumota ma nke na-eme na Alaba trade fair Ladipo ebele ga ya nụ na 15 shops belonging to Igbo people n'ọkụ ebe the shops si nwe ọkụ ama so all these things bụ ife ndị Igbo kwesịrị ijigo uche ha mana kedu ife melụ ndị be anyị ji akala obi emekwu ya maka na a na-ekwu nke emele eme ọzọ emekwe kedu ife mele ejika na-emebe ya ịgwa gị eziokwu most of the reason bụ na n'ebe ahụ ka seaport dị not the easier to clear ngwaafịa from that side. That is why anyị ji ekwu ka our own government, the governments of the 5 southeastern states bịakọ ọnụ bịa sort for this issue. Yes, a na-ekwu na na anyị need ma seaports na anyị need seaports na all those things. But if our government say if they come together, we can actually find a solution to these things, right? We can actually find a very strong solution to these things. We need strong leadership in the Southeast, maker that will stand for us and speak. I saw the Deputy House of Reps, Deputy Speaker of the House of Reps, Ben Kalu, when he was admonishing the president, telling him to stop the demolitions of Igbo houses and Igbo properties in Lagos. Mana Bishop ndị ebe nwayo onye ọbụla na-ayọ. Okwasi no nya bụ the highest ranking Igbo official in government. Will access to president. Yakusi puta the day okuli file president no heba. So yakusi iputa bia na eme ife na ya je onolu na Abuja nolu na that's their House of Representatives. Ya na Tinubu no na meeting ya gwa we eba. No ho bia na Abia state ebe no we bia ku ife o na agwa anyi nwa ka ono na wa mba ya je blue that message jiku Tinubu ebe ono. Anya na be anyị ọ dịka ife a na-akpọ nkasi obi ndị nọ n'afụfụ mana nke bụ ajụjụ wee bụrụ ọnụ ọkpụ isi ama ha akpụ ka ọ na-agụba adịghị nkọ ka anyị jee afịa anyị na-abịa. We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Okay, me. They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Tofia. This driver, okay, I will deal with that driver. Yeah. Yeah. Hello, is that Onije Motors? I need your services very quickly. My love. You're welcome, you're welcome. Adangwa, iye bulu mmanya. Je gosi anyị onye se na ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is your region. Onye moto. Kedu onye butere ka? Onye Bokope, say Bokope. Anyị bulukwu ya na chiete n'Enugu ọkwa na Voice of the East ka anyị nọ. Gbaa mbọ ka isonyela anyị na social media page anyị. Gbaa mbọ ka subscribe kwa ka ịmalụ mgbe anyị na-aga na igwe mba ụwa ka anyị kwuo ife gbasalụ ana Igbo.
n'Enugu steeti ebe a ka anyị na-anụ akụkọ na University of Nigeria Nsụka ebe Vice Chancellor of UNN na-etikwa mkpu n'oke ọnụ wee na-asị na Minista Tinubu bụ Minista Uchennaji n'afọ maka technology. That is the Minister of Technology, Uchennaji. Ka UNN and its entire body pụta na-ekwu na certificate o ji wee na-present nya asambodo nya bụ nwoke bụ Uchennaji na-enye dịka asambodo nya ji wee pụta na ya bụ mahadum UNN. Na ọ bụrụ ọfanwa bụ ife nwe ha ga n'iru kọwaa na n'ezie na ha nabatali ya na anya bụ mahadum na afọ 1981. Mana fa na-aga n'iru na-akọwa na fa mara ma ọ graduate nya ma ọ gụsịrị nya bụ akara ma ọ na ọ gụsịrị mana fa na ha kwetelu na fa nabatali ya. O wee bụrụ a case of nke a na-akpọ certificate forgery n'oyibo. N'Enugu ebe a ife nya bụ akụkọ ji wee na-afụ ụfụ na ntị maka na ọ bụrụ oge izizi anyị na-anụ maka certificate forgery n'Enugu. Ife ndị oyibo na-akpọ a sensitive conversation maka na aka na-achị Enugu bụ Peter Mba na onwe ya nwekwalụ ka nya bụ akụkọ si wee na-apụta. NYSC si na fa amarọ ma ndị a fa jelu mahadum na Nigeria ma ọ na fe jero. NYSC na-akọwakwa na ha fụrọ asambodo Uchennaji ji wee serve obodo nne ya bụ nke a na-akpọ NYSC. Na-akọwa na fa mara n'ezie ma ọ bụkwa a full graduate na obodo anyị bụ Nigeria. Mayor ụlọ n'aka certificate forgery n'obodo anyị ka ezi mgbe nke a bidoro on new style anyị na-use Aligbo, I have with what I've always been saying, Aligbo has retrogressed in the quality of leaders we produced. This is a region that had Nnamdi Azikiwe, that had Emma Yokbara, that had Sam Mbakwe, that had Ozumba Mbadiwe, that had Dr. Kenneth Dike, that had people like we've had. I'm talking about leadership now, right? So with what we have, if I need witness now on leadership, questionable characters. Right? Questionable characters. Now, this man, this Dr. Uchennaji, right, is someone who ran for governorship in 2023 against Dr. Peter Mba, who is the current governor now. And we saw that also Dr. Peter Mba had issues with his own, this same kind of controversy surrounding his own certificate too. It is very sad now that in a way, this kind of issues when it comes to selecting leaders. What the very bad. And for someone who is a minister of science and technology, and now you are even agreeing to the facts. Now the certificate is forged. Where are we headed to? Where are we actually headed to? So you agree to the fact that, well, I saw on Premium Times this morning that he confessed that the certificate was forged. Like, where are we headed to? And you also still want to be governor of Enugu State in 2027. Mana Mayor, ima ogu ụfọdụ ife ndị a na-eme ọ dịka ife a ga-alụte ọ dịka ife dị n'ime ime maka na nke bụ eziokwu bụ ndị a niile kpọsịrị afa ndị ọchịchị chigbugolu n'ala Igbo anyị ji eme ọnụ anyị ji aba mba enwere ife melufa ji wee luo n'oge ọchịchị mana nke ikpeazụ a anyị na-afụzi ndị ebele mmadụ na-akpaba agwa nwaanya anyị nọkwa ebe anyị nọ n'izu ụka gara aga eweva wee gosi anyị nwunye gọvanọ ndị Ebonyi steeti Mrs. Ukamaka Mary Modlin Nwifuru ka ọ na-egosi igwe okwu nke a na-akpọ iPhone 17 nke ọfụrụ wee bụrụ ife ngala ịmago ụmụ Igbo wee na-aba wee sị na ejirokwa na ụmụ agwa ndị a wee mara anyị mgbe na-ajụ gị Mayor sị kedu ife melu ndị be anyị ji wee bido bibu ụdị ndụ a ụdị ndụ akwụrụ ọtọ ndụ mmadụ aka ya akwụrụ ọtọ ndụ mmadụ ekwuru eziokwu mmadụ emere ihe ọma ịghọtago nwe ịgbago ndụ akara ogori
Hey, Wagezuku, like what I said when I started talking on this particular thing, in Igbo, we have retrogressed in the quality of representation we have in leadership. And that's retrogression it mirrors down to us now as a people. Ogosina, even the average Igbo man now does no longer upholds the value of the Igbo man of them, of what if I jimalu ndị Igbo. Ndị Igbo bụ ndị na-agba mbọ, anyị na-akwụwa aka anyị ọtọ. Anyị na-agba mbọ, make sure na anyị na-make positive impact in the society. But now, all the autumn go to ife eji show off. Imagine someone who is trying to lead a state that you are the one representing this state in the National Executive Council, and you submitted a forged certificate, and you are even admitting to the facts and the certificate is forged. Like, you still even try to contest for the governorship seat in the state. Now, I know Anambra, Eba Naju professor, na school unyere professor who school accreditation. Not from Ogo, from of a school living to graduate. Now, it is just the kind of stories you hear now. Stories you hear against because this thing they make no sense. Mana ka na-ekwu ọpụta na enwere ntaramahụhụ dị elu ndị na-akpọ ụdị agwa maka ndị eji ekwupụta maka otu anyị nụrụ ya kịta nke anwa agago ndị alụtụrụ aka na asambodo ha ji wee ha wepụtalụ ndị obodo si ndị obodo na aka ha kwụ ọtọ nekwa na ha bụ ndị ezigbo mmadụ anya ọ bụ na onye anwa aka ya kwụrụ ọtọ ma ọ na ebe o si wee weta ife o gosiri obodo abụrụ ebe o kwesịrị isi wetie ka ife mee na enwere ntaramahụhụ dị na ya maka na anyị afụgo characters like this ebe famasi were ọchịchị nọdụ n'ọchịchị na-achị maka ife nji ekwuli ebu maka na nne ewu na-ata agba nwa ya na-adị nọdụ n'akụkụ na-enye maka na ndị okenye nọ n'obodo abụ Naịjirịa na-akpaba ụdị agwa dị nwaanyị unu na-emebu ụdị omume dị nwaanyị unu a na-ajụ ndị ntorobịa na ụmụ agbọghọbịa faji eme otu a unu si jenzi nka unu bụ onye nka bụ onye nka mana na-agwa ndị nọ n'obodo a na-akpa that is ndị agadi nwoke na agadi nwaanyị grandparents and Udi example ha set for the upcoming generation. Was this the example Michael Okpara, Sam Mbakwe and the rest of them set for your own generation? And this is not just and if I were just in the case of Dr. Uchennaji, the other leaders we have also. Is this the example you are trying to set for the upcoming generation? For example, the young Nigerians. Imagine now, myself now, more interest in politics. You are saying other people now. Or the example like Kanda said, is this what the kind of legacy we are trying to actually live in this region? Makunu Mulundi ntorobịa n'ọnụ ana ha fekwere arụ ọrụ fekwere eme nka na ekunu jidere ife niile bụ ezigbo ife ama m ifulu nwata nwa agbọghọbịa melu video about earnings in Nigeria. O wee bụrụ na anyị ejidego ndị na-alụ ọrụ oyibo na Nigeria bo ha to be the most useless people in this country. Ewe m na-ajụ sị omenilu na as a people anyị na-akwadozi ihe ọjọọ so long as na ego si n'ime na-apụta so long as na gain si na ya na-apụta anyị achọrọzi ịma about ife ọma ma ọ bụ ife ọjọọ anyị emejikwa ajọ ife wee gbuo onwe anyị bife anyị emechie maka na oge anyị na-akụzi kwarapụ President Tinubu nwere ka o si wee gaa ije wee bịakwa n'ala Igbo ọzọ n'izu ụka gara aga o jelu na Abia steeti ebe ọ kọmishọn ụlọ projekti Gọvanọ Alex Oti ọ karịrị akarị mbụ projekti ọ na-akọmishọn ka m gụpụtalụ gị ụfọdụ projekti a ọ kọmishọn ụfọdụ ife ndị President Tinubu jeluje kọmishọn na Abia steeti bụ the Michael Okpara Auditorium na ọ dịkwa ihe dịka ụzọ asaa that is 7 road commissions
ka President Tinubu jelu na Abia steeti wee mee anya ịfụ na aka dị egwu ka a na-awụlụ gọvanọ Alex Oti afọlụ m ebe ya na ndị content creators nọ na ya bụ Michael Okpara stadium and auditorium ebe fa nọ na-enwe anwụle afọlụ ma Akams, that is the comedian, fụkwa Chief Udo ụmụ ndị a na-enwe anwụle ewee na kọmishọn obodo na-enwe anwụle ifu ndị Abia steeti, in fact ndị Aba chọrọ iji happiness wee merụọ onwe fara ebe fa na-celebrate ya bụ gọvanọ Alex Oti. Mayor ka ifilo so mma adịkwu na Abia Imo steeti anyị ka na-ejenụ na nke Imo ka chịkọta ya ọnụ maka na oge na-aga ị ga-enye n'onye ọbụla nke fa nye Abia nke fa ozugbo ka anyị jee n'Imo. na-abịa well done to Governor Alex Oti, mana Tinubu ka kwesịrị try ka ọ bịa by himself, not send the Minister of Works Dave Umahi. Otu si gaa Imo State bụ APC, Abia bụrụ LP, ọbịazi edozie ka ọgalụ ndị APC. Ka isi na ị na-akọzi dị akụkọ ka ọ na-edorosho ifemede bụ na ọ dịgo ka ọ ya adị, which is why onye isi ndị House of Reps na Abia steeti ji wee na-akọwata na emekwa election ọzọ na-abịa na nke bụ eziokwu bụ na Abia steeti gafe aghọ an APC steeti. Ife ọ na-akọ do Ifeanyi nọ n'ebu a democracy, mana it is not left for him to say. All the people the people of Abia State kweta na Alex Oti lụta ha ọlụ ọfụma, chọọ i-re-elect ya, no matter what APC does, APC cannot win. Nyawa na-ekwu ke what impact has he had in the state to make with his position as the number 6 person in this country, to make it possible for APC, his party, to take over the state. So if you know na call till oge election low, I feel na Governor Oti alugolo and on egosi for na alone egosi mana still like o try to call aka we go try see door ka generator no me say up. And well done to Governor Oti. Onya bụkwa ife anyị na-ekwu nke onye na-eme ya na-eme ọfụma na ezigbo afa ka akụ na ụba mma. Ana m agwa gị eziokwu maka na otu Alex Oti wee nọdụ na Abia steeti kịta adịrọ m sure ma nwere onye ga-azọsa nwunye ya bụ ebe ọ nọ, mana ka anyị na-ene n'anya sị na ife niile bụ nnene ka anyị nọ. Tinubu president anyị ọga anyị kpatakpata ọga anyị at the top ojelu Imo State amalụ na Imo State bụ an APC led state by Governor Hope Uzodimma. Like it or not, ebidogokwa commission va some ife ndị alụgasị. In fact mụnwa nụrụ n'akụkọ maka na ejeru m Owerri ụbọchị ole dị n'ole anụmanụ na enwelu alụgokwawa n'otu ndị Owerri obi dịfa mma. In fact ana m agwa gị eziokwu, ana m achịpụlụ Governor Hope Uzodimma aka maka na ife o melụ n'ụzọ Ọkigwe na-asị Ọkigwe jebe Owerri gam ife o mere ebe a dị egwu. Ụzọ ahụ ọ bụrụ na ịmala ụzọ Ọkigwe jebe Owerri ị ga-ama na ụzọ ahụ akụkọ dị n'ụzọ ahụ karịrị, mana kịta ụzọ ahụ bụzi siriri werere. Anyị wee na-ewepụlụ Governor Hope Uzodimma aka na nke anwa maka na ebe a na be anyị ebe a na Voice of the East, ime nke dị mma anyị agwa gị, ime nke adịrọ mma anyị adọba gị ka kaiga generator maka na anyị chọrọ ka ebe niile dị mma. Ka m gụpụtalụ gị ụmụ ife n'one Governor Hope Uzodimma kọmishọnụrụ nke a na-akpọ Assumpta flyover. Ọ kọmishọn kwalụ major roads amarọ m one fadị mana fa kpọrọ. A sị na kọmishọn kwalụ nke a na-akpọ legacy project wee launch ya akwụkwọ Governor Hope Uzodimma delu nke a na-akpọ governance in Owerri. Nya o delu ife gbasalụ experience ya as aka na-achị Imo steeti, ife anyị ya fugolu na ife ọ mụtagolu na ije ya jegolu na edemede gọọmenti na Imo steeti na ya bụ commissioning. Ka ife ilu maka nka. Okay, Hope Uzodimma wu onye nwe ezigbo ife ndị mmadụ na-akpọ ezigbo PR. Otu a Alex Oti si nwe eziokwu. Mana to be fair to him, Governor Hope has actually really tried.
Ogbanyego as ọnwa na-etili ọra ha na Oifilo. Ogbanyego No big no check. all commission on that Imo State ICC that Emmanuel Iwanyahu ICC looking very nice. I saw videos from the auditorium. All look very, the flyover wonderful. The roads that Okigwe to even the other roads I saw that he also commissioned. They are doing well. At least Ogosigo, this is the second term. The Madneku na governors bad their second term have relaxed here. And I still see a lot of roads he's still doing even till now. And other projects are still being, carried on out even till now. So well done to him. Well done to the governor. The book, Odelu About My Business, the book Maka APC. Oh, Maka APC. I'm not from APC 10 years in power in Nigeria. They've been in the APC in Nigeria. So I'm go we read if you okay, but I will not buy. If you don't information Actually, man, my own grass with APC. Not okay. Mana aka APC ji wee na-achịkọba obodo anyị a mụnwa na-atụkwa ụjọ oge ụfọdụ ọ na-abụ ha sị na ha ya eweli ihe n'eziokwu ha ewetie nke a ebidogo n'ebe Abia steeti anya ka anyị na-enekwa anya na anyị agụnye Abia na APC n'oge na-adịghị anya anyị ka na-enekwa Anambra maka na election ha bụ na ọnwa na-abịa n'ụbụ na November 9th enwetakwa 8 okay ngwa November 8 ka Anambra steeti ga-eje ka fa were anya ha were aka ha wee chọrọ onye ga-achị ha na the next season for leadership. Anyị na-enekwa anya na-asị APC, Labour Party, APGA, anyị na-enu unu niile anya. Enugu steeti, anyị na-anụ na gọvanọ Enugu steeti na-akwado asị na in fact na one leg in, one leg out. APC ịghọtago anyị na-eche ka gọvanọ anyị nwoke anyị ji eme ọnụ Peter Mba mbọsị ọbụla ọ bịalụ gwa anyị si anyị na emuvu anyị amalụ na ya bụ akụkọ. More actually no go do reason oji show him move. That's the reason I want to hear man no ya bia gwa I know ka align the state with the federal. Man I want to hear it from him. Okay. Gọvanọ anyị na-eche for now anyị na-anụ kepu mana anyị achọbeghị ikpo okwu afa na ụbọchị ọbụla ngwa bịa si anyị na omego anyị amalụ na omego nge bụkwa na onye Igbo ị na-emefe ị na-eme uche gị dị ya ama m otu ọzọ ya esi wee kwala ụmụ Igbo sofa ọkwa na onye nọ na mba na-ene azụ ya anya ka ọ malụ ma o nwere onye na-abịa onye nọ na bie ọ na-anọsa arụ onye nọ na bie na-anọsa arụ anyị achọrọ ka anyị nọ n'ụlọ nọgide n'ụlọ nọpịa mkpụrụ ihe anyị ji eme ihe ya mere anyị ji na-ayọ ụmụ Igbo biko ebe ọbụla ị nọ na gbaa mbọ ka ịkwụba aka gị ọtọ gbaa mbọ ka ichebara onwe gị echiche ka ị na-echekwa n'echiche cheta na enwere ebe isi wee na-abịa onwekwenu ka ihe si wee dị a sị na ọsọ chụba mmadụ ọsọ chụgide gị gbana bụ unu ịghọtago maka na nwa eze anaghị efu na mba ụmụ Igbo niile malụnụ dat na enwere ebe unu si ana nna unu dọlụ na-echu unu ihe ha efu na mba emekwenenu ka onye furu efu na mba udo dịrị gị meyo onwe ife nwere ya agwa ndị Igbo si na agbacha ọsọ agụọ mile malụ na ife ọbụla ị na-eme bido taa bụ izu ụka ọfụrụ gbaa ọsọ gị ọfụma so that oge ahụ ebido ego mile ga-agụta na onwere ife ịgbalụ na onwere ife ịgbatalụ n'ọlụ ọfụma n'izu ụka anyị ga-afụ gị next week on Wednesday anyị ga-afụ gị on Wednesday nke bụ eziokwu onye ma ebe mmiri nọ wee mabịa ga-ama ebe mmiri a nọ wee kwụsị ịmụ ya gaa n'iru ka izu ụka amaala gị mma afa mbụ n'ọma We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down.
Oh my God. I do go. Why are you worried? Or get me? They just called me. They told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. To fear. This driver, okay, I will deal with that driver. Yeah. Yeah. Hello? Is that on your motors? I need your services very quickly. My lord. You're welcome. You're welcome. I don't want. He a bulu manya. You go see him when you say log. You buy a quadrant. So take this one. Show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is your region.